enwego okwu dị iche iche ndị mmadụ tinyere na ihe banyere nhọpụta mkpuke otu ndọrọndọrọ apụga chịkọbara maka ndị ga-eji aha zọọ ọkwa nnọchiteanya etiti dị iche iche nke were ọnọdụ ụnyaa ebe ụfọdụ ndị sozo ya bụ ọkwa ọchịchị na-eto etu ihe siri wee gaa n'ụzọ ya anya oye. Ụfọdụ ndị ọzọ chinyere aka enu site na ya bụ ịzọ ọkwa ọchịchị n'ihi ụfọdụ nrụrụ aka ha si na ha chọpụtara n'ebe dị iche iche. Otu onye n'ime ndị nọ na ji aha apụga wee na-azọ ọkwa nnọchiteanya Orumba North na South n'ụlọ Etiti bụ Odoziakụ Constance Ilo kwuru na ya chinigo aka enu ka ọ dị nkeji one ma one tupu amalite ya bụ nhọpụta mkpuke na Women Development Center Ọka bụ ebe ewepụtara maka ya bụ nhọpụta. Nọrọzi akụkọ aka ọha. Oriakụ Iro dịka ọ na-ekwupụta mwute ya na ya bụ usoro nhọpụta kọwara na akwụkwọ egosiri ha bụ nke wuruwuru juru na ya. Ya bụ nwaanyị dịka ọ na-ekwupụta obi mwute ya na ọdịda ya kwuru na ihe ahụ merenụ meziri ka ya ji na-enwezina ntụkwasị obi n'ebe usoro eji eme nhọpụta dị wee na-akpọkwa ụmụ nwaanyị ndị ọzọ ka ha ghara isonye na ya bụ usoro. Oriakụ Iro kwuru na ya ga-eso ụzọ kwụ ọtọ n'inye mkpesa ya maka ihe ahụ merenụ wee kwuo na ya ga na-aga n'iru na-akwado ọchịchị nọ ugbu a. Na nzaghachi ya, otu onye so na National Committee maka ya bụ nhọpụta Maazị Oke Emeronye kọwara ya bụ ebubo dịka nke enweghị ezigbo ebe mgbado ụkwụ. O kwuru na usoro nhọpụta nke apụga na-eso bụ nke doro onye ọbụla anya. Ya bụ onye ọfịsa kwupụtara na ndị ọzọ sonyere na ya bụ nhọpụta kwukwara na ya bụ usoro bụ nke gara nke ọma.